Ọgwazi mgbuli gulu ne n'ụwa anya ka ị ga-aghọlụ ome mma na mma ya na Mkpuke gulu enyi Mkpuke gulu n'ogwu onye nyere onye anya Mkpuke Social Club of America nke onye chiri ya zelu ya gazi elu ụlọ ndị ọma anyị wee gwa itebe ndị isi oche anyị onye isi ka nnabọ na-adị azọ eze azọ onye ji meele eze ọbụlụ Sapati nwa Rijọfọ gwakụ na-etigbu ilo ọzọ na ya dị utu dike mụlụ odogwu adị ama dike aka oke nwa n'izu Oba Ezumezu ọzọ akụrụ etigbu ilo S International Honorable Chief Sir Patrick Ikago President Mkpuke Social Club of America onye isi bụ onye isi chilai gaba n'ọchịchị gị dị anyị mma Oba Ezumezu ya gasịrị gị Biko anyị move igwe na-ekwu okwu to the President Emeritus Oba Party Ikago Oba Yikrebodo na Nanri Oba ndewo sa bụrụkwa nwanne ezumezu naanị Oba biko anyị si ka anyị jụọ one or two things biko the ajụjụ anyị ọ bụrụ ọnụ ka anyị jụọ na ọka itinye ọnụ o wee eni ndụmọdụ ị na-enye ndị na-eme induct or in general about ife Mkpuke na-eme as far as our induction and Christmas party the concern ihe etinyewo ọnụ one or two things either advice or in general about Mkpuke issue, I mean not the issue about the inauguration, induction and end of the year party. Biko Aichokiti on. Thank you, sir. Mkpuke na emuno. Ebano. Mkpuke na emuno. Ebano. Mkpuke na ezomuno. Ebano. Induction before na beme. Onye nwewa ma ni ezgoke. Note. Incidentally, maka ife COVID na-elesenu anyị alaga mana ọ dị so befitting and encompassing that now everybody is being accommodated in this level of our induction. Nwanne m nwoke bụ Professor Nnamdi Onuora, Oba Ezumezu Nnamdi. He's been in this community for God knows how long. I ain't in for Talija America at the same time. And the real word you have or Western on earlier, you know. So he's been able to establish across the board. Done very well in all spectra and all spectrum of life. Ogane mive Mkpuke and or establish his his little resent, or I wouldn't want to use the word resentment. Reservations. The reservations, you know. Well, now we're not talking about it. Makarandi otu enine ndi oya niile no fu na ifa na-eme. We're fine, fitting. Fine, no deemed up the right way. Okay, look, because now Opalu. Okay, Oda. So now, Obi Bumangu living there because now
ọhụrụ anyị pụta n'ibe anyị kịta onwe ndị bịa na be anyị ịbịa prezidenti anyị bịa anyị na-achị ịtọ eme nke a na-eme emela nwa kịta akwụkwọ m onye nọ na be anyị anyị na-emela akwụkwọ onye nọ na be anyị anyị na-emela nwa so na a fraternity this close-knit, and I am so glad and excited that this is going to be. Mkpuke bụ ezigbo ife. Mkpuke amaka. Onye ọbụla amara Mkpuke ma na-eke testiri ya. Mbosi testiri ya. Ma na ụmụ ife ji ọbụla Mkpuke. Mgbe na-asị unu na aka unu ji n'ife a na-akwado ọ ga-adị mma. Ọ ga-adị mma. O nwere ebe ụmụ nwoke nọ unu ayara n'elu ma na-emecha anyị edobe ebe anyị ji wee bụrụ Mkpuke. So na ezumezu ọkwa na atarịka ya agba ihe ọzọ ile atarịka ya agba ihe ọzọ kata ma ọ ọzọ nke okwu na ya ekole gị ekole Kadavia Mbosia eme we full ground. We full ground. Yes. You know, I am we full ground. I am better say case me. Because I can no. Thank you. Oba party Chicago. Oba Ezumezu. Oba Ezumezu. Thank you so much, sir. Because at the same time, I came over the Oba. There was so. No. There was so. If I do a better, but now I do if on the 29th of November, I na and the time we go. So I went a general on and I meant that Kaijo John Mark has a quadu and all right open no like ihe na agbagoju anya na induction na e make the committee mal open na igwa ayi open no were ka yesu ya aka husband no even in there na gana na ya then I am mad that na I do okay so I was I was ka ibe na nke tata were gba ya ba ajụjụ ọnụ ka isi akwado sa. First of all I think can Nnamdi Mkpuke, and then apologize because this group supposed Ibn came last Friday, but for some things beyond my control, I have to postpone it. So I apologize for that inconvenience. But you know, my Patagonia came ta none. Yes, sir. None. Induction now, I've been looking forward to it. Even a rally. Actually, I see an honorary member and Mkpuke for more than 19 years now. And they leave phone for free. I put a senior Mkpuke. I'm a Maka Bayero. Manabatagum now. They look forward for this D-Day. Yes. Me and my wife get excited and we are ready. I've invited my friends and many of them may go add. Now congratulating me on this big day. Yes. So I'm looking forward to it. Darun. Oba, Prof, and they will. So, Prof, and they will. I can Biko owelo Damanza ukiridani Nukuta Mesh Assistant Secretary Mkpuke Social Club of America Onyomayaka Zeligio Obi Garenya I will get it. Honorable Nnamdi Onuora, Treasurer, Akunne Nambieri,
Watching Americans is the man. When you're young as yo. Say no set us okay na kana. I will let people in America be manya. Okay, one is so believe. Financial Secretary. Honorable Sir, no set us okay. I will let them go Sunaka. I will let people in America. Udokunyaka zeli. I will know Melora. Udoku. I went a kid honorable support. Ogomebu Nemu Mudiwe. Assistant Financial Secretary. Mkpuke Social Club of America.